nke 24 n'ime ọnwa Septemba 2025 wee bịa ụbọchị Wednesday bịa ụbọchị a ji azụ ahịa afọ n'ụzọ abịa na anọ anyị na-azụ n'ala Igbo. Mụnwa is Imperial Majesty Dr. Ambassador Prosper Chukwuka, ezi Igbo gburugburu n'ụwa niile, eze omeiwu ukwu na-agọpụ ọjị n'ụtụtụ na-ayọ ayọ Chukwu abịama ka ị gọziele m ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ndị Igbo. Gị nwa ụmụ okorobịa onye Igbo mana ike amụrụ nwa ya nke aka gị, ana m agọzi ndụ n'ụtụtụ wee na-ekwu na Chukwu abịama ya enyere ego nyewu ngọzi ịrụọ nwaanyị nke aka gị ma ite n'oge awa nna gị ọjị. Ọ bụrụ na ịbụ nwaanyị onye Igbo mana ike amụrụ dị nke aka gị, ana m agọzi ndụ wee na-enyewu ugodi nke eji aba n'ezinụlọ na-ekwu na ma ite n'oge awa ihe aba n'ezinụlọ nke aka gị, ihe amụ nwoke, ihe amụ nwaanyị, ihe amụ ejima. Ebele eze omeiwu ukwu na ebe n'ime ndụ n'ụtụtụ anyị wee na-ekwu na ka anyị gọrọ ya ka ọlị